To my lovely lady, Akwaugo m, akụ m, agụ nwanyị, enenebe ejeghị ọrụ, achalugo nwanyị, oyoyo m, yọrịyọrị m, egovin m, ụtọ m, ọlaedo m, ọmụma asa ahụ, apụ n'anwụ, ugo di ya, asampete nwanyị ọma, eriri egwu, ego oyibo m, ụtọ m, akwa nwa, ego oyibo m, ugegbe m, ọmarịcha, ụdara oyibo m, anyanwụ ụtụtụ m, oriakụ m, nwaanyị ka ibe ya, ijele nwaanyị, ama obi di ya, ure mma, achalugo, obi di ya, adaeze m, ite ego nne ya, nwa ịmara asaa, ịmaka, eo, oyoyo nwa, ọkwụrụ ọka, onu gbajie boys, onu gbajie nwoke, ee, nwa ịmara asaa, ee, ịwụ mma na-amaghị ama, ọ gịnị dị, ee, nwa bekee. Follow for more.